Mama m mụrụ ụmụ na-anọ, nwoke na-atọ na ofu nwaanyị. Mụ onwa bụ nwaanyị nọ n'ime fa, mana mama m mụrụ m dịka nwa atụ anya. Papa m n'obodo oyibo, ọ bata ọbịa ya na mama m nọsịa, mama m papa m anaba, ịghọtago. So ọkwanye mana ihe mpa m na-eme bụ nwa nke gụcha sekọndịrị skuul ọbịa kpọlịa kpọga obodo oyibo. And ụmụnne m ndị anụnwa amụsị bifo amụọ m fatọkasị m arụ. So mana ihe mpa m gwara mma m bụ na ọ bụrụ na ọ mụsị ụmụaka fanta niile gụsịa sekọndịrị skuul denu ya na nke ikpeazụ esozielu gbagotebezi obodo oyibo, fanta niile wee nọrọ ebe afọ na ya chọrọ ịnọ n'obodo oyibo wee zụọ ụmụ ya. Akwa ifugo. Mana duto na mụnwa bịara dịka nwa atụ anya, o mee mama m wee nọọ mụọ ihe o kwesịrị ịnọ before o wee lutu m. So mgbe m nọ na sekọndịrị skuul, m wee fụ nwa okolobịa dị m mma, wee sị mama m fa na nlaikekwana ya. Mama m wee sị m mba, na o nwekwana ife jikọ mụ na nwoke ọbụla, na ife m kwesịrị imewu ngụsị akwụkwọ ka ijebe obodo oyibo maka otogo mma m chebe. M wee sị mama m mba o, mama m fa chekwa na m anụghị ihe ha kwu. Mụ na nwa okolobịa wee chekwa n'anyị. Anyị yigide, nwa okolobịa wee bịa wee sị mama m fa na ya chọrọ ịnụ m. Mgbe afọ anọzi m klas 5, ha wee sị ya mba na fa chọrọ. Mụ na ya na-abụ wee pụọ, o wee tụba m ime, ndu ime. Mụ na nwa okolobịa wee sokwala wee bịakwa wee gwa mma m na mpa m sị ha na anyị chọrọ ịnụ di na nwunye. Papa m na mma m sịkwa mba, regardless na m dị ime o, na mmụsịa nwa continue, ọ bụ na m finishie eduzielu mama o ma nwa m jebe obodo oyibo na fa chọrọ. M wee solu nwa okolobịa wee gbapụ n'ụlọ gbanabịa. Mgbe afọ ka mpa m na mma m nọ wee malụ na o nwere ihe ha megide ka a hapụ nwa okolobịa. Ha wee sị nwa okolobịa afọ ya bịa ka o mee ego m. O wee bịa wee mee ego m, m wee solu ya wee na. Ebe anyị bi n'Ọnịcha, ọ na-azụ afịa ka m mụọrị ụmụ na-atọ dị ime nke ịnọ, afịa wee daa, o nwezi ife ọ na-emenwu. And ife na-ekwọrọ m eje ayọ mma m na papa m ka fanyelụ m aka maka na fa gwa m anụ na nwoke a njọ. Unu amago n'ife donia. Ọkwana ya, anyị nọgide Ọnịcha agụgụgide anyị o, anyị wee na village. Na lụọ na village unu ife di m na-eme na village. Di m wee bido na-egbu akwụ, na-akpa nkịta, ọ kpasịa nkịta, m wee bulu jebe afịa. Agwa gị na ụmụnne m niile n'obodo oyibo ịma nkwe. Mama m wee jebekwa obodo oyibo maka na mgbe nwoke a mesiala ego m, mama m wee iwe wee sị papa m na ya nọsigo, na ya ma nnọzi na-eche m, na ya ma nnọ ebe a maka nwa. Mgbe m na-elezi nkịta ka m nọ wee malụ na ukwe ngwele bụ ukwe. Ebe afọ ka m nọ wee malụ that na one day ndachi ụzọ, ndị mmadụ wee bido wee gbaba na asịrị kwubenu mmagonu na-asị nwa anụnwa gbasị na ụmụnne nọsi obodo oyibo, kedu ụdị nọnsensị ebe ha anọ. Ofu onye wee nọkọta nnọọ wee bịa wee gwaba m okwu wee sị m bugodo na ụmụnne gị kpọsịrị gị asị na mama gị agba mkpọ gị asị. Na mgbe ọzọ mama m kpọrọ mụ kọwalị ya, mụ ya ọnya, mụ beeli ya akwa. Ọkwanya m wee nọgide wee ruo one day maka na ihe mma m na-akpọ m bụ once a month. Mama m wee kpọọ m m wee hapụ onu m aka wee kọba ihe niile mama m amarọ maka ndụ m. Duto n'ifele na-eme m adị m akọli ya ne pretending because ama m na akwanya wee kọbalụ mma m na-ebe kọkatalụ mma m na-ebe nke m. Mama m wee sị m oke na nsogbu adịrọ gị agwa papa m. Akwanya mama m wee yọba mpa m yọsịa mpa m ya ụmụnne m. Papa m wee sị m no on one condition kafa ga-enyela m aka. Wee sịfa kedu ihe ọrụ. Ha wee sị m that I will go back to school. Mmalụ na klaasị afọ nnọ. Yes, na klaasị afọ nnọ wee jetụlụ ime mkpuke maka na agwa m na m nọ na klaasị 5. Ọkwanya na m ga-eje gụtọpịa nene WAEC. Ọ bụrụ na m paasị ya, fa wee mazala etu a ga-esi wee nyela m aka. M wee natakwanụ wee gwa di m wee gwasịa this guy. Unu amakwana this guy si na nke a ama mme. Na ya chọrọ ka anyanwụ bụ nwunye jee akwụkwọ.
and na ọ bụrụ na ya chọrọ ịnụ graduate na ya kala ịnụ graduate na ya chọrọ graduate and na ya chọrọ nwaanyị ga-abụ ọgụsị akwụkwọ ka ọ bịa gwa bịa ife ya ga-eme ka ọ bịa kọmandị bịa and na ndị befe nwere right ịgwa ife ya ga-eme na ọ bụrụ na ndị befe bata kịta azụba nyanwa ịmazalụ na gịnị mee na ọfanwa ga na-ekwuzi ife na-eme na bie na ya chọrọ ya ọkwana ya wee gwesị amamia wee sị ya na ọ bụrụ na di gị jụ gị na-aba be nna gị ka ije nọlụ wee gụba dị akwụkwọ ọ bụrụzie na ịgụsịa dị akwụkwọ fetieli ya akwụkwọ ọ bịaba obodo oyibo ife a ka ndị befe gwara ya mana di ya wee sị ya ọ chọkwa ya na babe nna ya mana ọ ma mmetụ ụmụ ya aka na ọ ma mmetụ ụmụ ya aka o weziela ụmụ ya anwụ asị ihe ọ ga-eji wee taa anya anwụ afụfụ weziela ụmụ ya anwụ asị ihe ọ ga-eji wee jide nya nwaanyị ọkwa ifugo sinsi afọ ihe a na-eselufe okwu ihe a nya ikekwula ọtọ gwa ya andị na nyanwa na ike dị marriage agwụ gị na the problem nwa ụmụaka mana ya chọọ ka amalife ndị mmadụ ilo nwanne m kedu ife ilo kedu ife ọdụ ka ọ dis girl mee na onye hapụ nwoke anụnwa na ụmụ ya na-anọ na babe nna ya ka o jee gụọ akwụkwọ ndị befa gwara ya ọ gụsị aka fakpọrọ ya jebe obodo oyibo ka onye nọlụ solu nwoke taba afụfụ zụba ụmụaka anụnwa maka na ihe anụnwa bụ gịnị ihe o ji aka ya wee kotere onwe maka na ọ sị na nkịta ya na-regret ife ya mere eziokwu na ọ dị aka onye agbachighị aka klọk azụ ọkwa ifu gị nwanne m biko ọ bụrụ na ị ga-esi ozi a gwa anyị ife ilo na comment section maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ ma nyekwazialụ m aka tụsa ozi a ka o luo ndị ọzọ ntị